Makwa onkwa, abugeli wono sonu onkwa. Bracket day. Echeghị m na gọọmenti nwere policy na protect industry maka na ọ dị ka na entertainment industry anyị nọrọ onwe anyị ka mkpọghachi ga-azụ mgbe anyị wepụtara abụ anyị. Ọ na-abụkarị ndị alaba marketers bụ ndị na-awụkarị ndị na-akwalite ihe ọbụla marketer nyere gị were gị bidozie kpewezi ekpere ka shows na-apụta mgbe ihe niile agbanwee. Ugbu anyị nwere Naijiria ọhụrụ na-enweta better idea. Ugbu a ha spuole ngwa ka anyị tiwe egwu anyị na streaming platform na YouTube na ihe ndị ọzọ. Mgbe ihe ndị a bidoro rụwa ọrụ na Naijiria, ọ dịzị ka alaba market ere ha aga ewezi ihe ọzọ ha nwere ike ime. Ewe ihe ọzọ nchere na-emetụta ndị na-agụ egwu na-awụghị ụdịka ihe ndị a. Ọ bụrụ na otu ahụ ka o kwesịrị ịdị, ọtụtụ egwu anyị bụ ndị a na-akpọ ugbu a opekata mpe ndị na-agụ egwu kwesịrị inweta ihe ha kwesịrị inweta obere ego site n'aka ndị publishers, ndị na-publishing. Otu o si dịrị, ọtụtụ ndị mmadụ na-ekwu na ha na-anọchite anya na-agbachitere ndị artist ọnụ. Ị kwesịghị ịnọchitere onye artist ọbụla nwere ihe ha na-eme. Ha nwere ike publish egwu ha n'onwe ha. Enweghị iwu nọ na Nigeria mgbe a ga-asị na ị ga-ebido pirate your own music. Ugbu a ọtụtụ ndị na-pirate egwu wụzi ndị na-enwetazi ya bụ ego. Even ihe ejije, ihe a na-eme ejije, ka m nye gị amụmatụ. Ọwụ na m nwere 1 million views na YouTube na Nigeria, ma enwe 200,000 views na Europe, m ga-enweta ego karịa site n'aka ndị nọ na Europe karịa ndị nọ na Nigeria maka na ewe ihe ọwụ maka na ndị ka anyị a na-azụ egwu na iTunes ha na-estreamili egwu. Ichekugonu ọtụtụ ndị na-estream egwu ọ dị less than 5%. Ọ bụrụ na ewere gọọmenti nwere policies na-agaghị ihe ndị a, ihe niile ị ga-eji wụrụ ihe eji ede mma wụ naanị ofu hit album. Ụfọdụ ndị mmadụ na-asị otu ihe si agaga ile anya otu ihe niile si aga ụzọ ụta ncha ọzụrụ na-eshutu musical video ya ekwesịghị na-eme otu a. Mana mgbe ị na-achọ ike na-amaneji onwe gị, ele otu ị ga-esi amaneji ndị ọzọ. Otu anyị na ugbu a na-ekwesịghị ileba anya na entertainment industry, hụ ụfọdụ iwu ndị ha ga-etinye nke ga-enyere ndị na-akụ egwu aka. Ọ dịka ihe ndị gọọmenti Kenya mere, dịka ha nyere artist huge percentage mgbe o ruru ihe gbasara callback tune. Anyị ahụbeghị ihe dị otu a na Nigeria. Anyị ahụbeghị ihe dị otu a n'obodo anyị bụ Nigeria. O bụ eziokwu na o depend na individual, agbanyeghị agbụrụ onye ahụ si ma tribe, maka na anyị ahụ na ọtụtụ ndị na-eme ihe ejije ma ọ bụkwa ndị ọchịchị. Like ewere otu onye anyị ma ọfụma wụ onye isi Labour Congress. Ọtụtụ ndị mmadụ na-elekwasị anya na obodo anyị bụ Nigeria. Anyị na-ahụ otu o si ekwu okwu, anyị hụrụ otu o si akpọkọta ndị mmadụ, anyị na-ahụ otu o si ekwu ihe ndị ọzọ, anyị na-ahụ otu o si agba mbọ. Mana mgbe o nwetaziri ya bụ ihe, ya dịzie ka ọ gbakọtara anya azụ. O dependere na individual. Ma ewu gị individual nwere ọnụnụ ọkụ n'obi ịrụrụ ndị mmadụ ọrụ, echeghị m na enwe ihe dị iche ị ga-anwụ arụ dịka ndị ọzọ. Na ihe ọzọ kwa, social media area na-enyekwa aka. Ọtụtụ ndị mmadụ na-amụta ọtụtụ ihe site na social media. Eche m na biggest problem nsogbu anyị nwere ọgwụ na ndị ntorobịa na-abanye n'ọchịchị wụ agbụrụ, tribe. Onye Igbo ga-anọrọ si na onye Yoruba dị otu a, ime gị na onye Yoruba mee biznes, ọ ga-asị gị ọ ga-eme gị otu a. Onye Yoruba ga-ekwukwa ofu ihe a, na gị na onye Igbo mee ọ ga-eme otu a ka ọ ga-eme. Onye Hausa ga-ekwukwa ofu ihe. Eziokwu na onye kwuru ihe a, onye kụziri anyị ihe a, eleghị mere a ga-eji describe people ebe ha si. Ọ bụrụ na anyị na-edescribe people asị na Nigeria, ị nwere ike si na ndị Igbo nwere ike ịla hụrụ ego n'anya, awụghị ndị ọzọ ahụ gị eke nọ n'ime ekewala ndị ọzọ site na agbụrụ. Ị nwere ike isi na onye awụ onye Nigeria mana ọ hụrụ ego n'anya maka na ọ bụ onye Igbo. Kwụsị na-asị na onye awụ onye Hausa, onye awụ onye Igbo, onye mba. Ọ bụrụ na onye Hausa chọrọ idu anyị afọ 30, onye Hausa chọrọ idu anyị afọ 30, enweghị nsogbu, as long as ị ga-awụ ezigbo onye ndu. As long as ndị Nigeria niile obi ga-adị ha mma ebe ị nọ, ha ga-amata ụdịka ọrụ ịrụ. Ihe gbasara agbụrụ bụ nke na-enye anyị nsogbu. Ihe gbasara agbụrụ a, ọ bụrụ na anyị ga-eme ya hazigharị ọfụma, ihe niile ga-adị mma n'obodo anyị bụ Nigeria. Aha m Bracket.
akwụmchin ebe ndị ntorobịa Naijiria nọ.